Kwa mụna onye ọbụla na-ege m ntị biko n'ụbọchị nke taata eji m ozi wee bịa n'ụbọchị nke taata biko o nwere ihe m si ka njọ biko that na mmadụ na-eme dibia na-eme omenala na-eme, does it stop you from helping your own biological mother? Does it help you from being from inyelu ndị bụ na aka? Because this is a video of Reverend Ononye, Reverend Dr. Ephraim Ononye. Ojelo Umunachi Kojepele, one woman, when the woman invited him. So as he entered the compound, so the Spirit of God where we are saying na this woman and who needed they were in this compound, her heart desire, her ultimate heart desire, but not onoko onedi. Now this thing brings me back to Nehemiah in the Bible, because when the woman, after feeding the prophet, she didn't even indicate na her problem, but the servant of the prophet, naturally, we say prophet na kwao na nwanya mekwala ihe ha bụkwa na onwero nwa prophet wait here. We say hey, so we say the woman again according to the time of life, according to the time of life. So ya ni na nkocha ni have in the sense that na again this young man na eme omenala I believe ni abụkwa nke bụ nke nwanne onye agha na nwanne ya iwe bidozie dibia wee na-abụ mmadụ agha maka na mmagi na-eje ụka. You decided na gị na nwaanyị amanwụ mmeli wee mee wee tọgbọọlụ gị iko maka na ị na-eme dibia, maka na gịnị mee n'isi na ị na-eme agwụ, na ị na-eme ihe ndị ichie. Ma ị na-eme ihe ndị ichie ahụ for years, ndị ichie ahụ agwabeghị gị sị gị na nna ị na-emegbukwanụ mama gị, ndị ahụ ị na-efe, ndị ogwugwu na odo stins na-efe agwabeghị gị sị gị na gịnị na your character towards your mother is wrong. Ha agwabeghị gị sị gị na gịnị nna it is high time to lay a foundation in this house. It is high time na gịnị na-emekene ka mmiri kwụsị ịma ma your mother or be kene gị ego sị gị oke nekwa or wee bụrụ a prophet, a man of God bata na the compound, and God was saying that it is time for this woman to smile. So this project is ongoing now. As Kunu say afia na this video, this project is massively ongoing right now. Reverend Dr. Ephraim Ononye Osina, within 2 to 3 months now this project will be done. So achomkunu down on your own the video lawyer to the end. And also there's an account number towards the end of the video. Oborokwa by force. Oborokwa gene by force. That is why the account number be last. For the net of people to the end, therefore the account number. Oboro by force. You contribute to this project doesn't mean that the project is opposite. But it is a channel being open for you, an avenue for you also to partake in the blessings. So become Kabaro and the video needs so that you also can be a beneficiary to this blessing. Like I said, Oboro by force, and a contributor to this project doesn't mean you will go to hell. No. Or no namanya giheno because it is not by force. As you are led to give onyahaki ma nature in all long but megane share this video. Bye. These people need demand their account details. She don't actually make contributions. They can roll wine deal no monachi deal local government Anambra State. Unu general model your plans. I'm on plan no. Ngozi a Chineke kwadoro nke unu chọka mụ na unu kewe. Ngozi a Chineke kpebiri igozi m ihe ọma na-abịa n'ụzọ m dịka enigwe si m lụara nwaanyị di nwụrụ anwụ ụlọ. Ka unu chọrọ iji idea bịa ka mụ na unu kewe ya. Well, no problem. The important thing bụ na anyị awụchiela. Anyị abịago ebe a bụ ebe nwaanyị ya bi. Nwaanyị ajadu, nwaanyị di nwụrụ anwụ na ebe a na-akpọ Ụmụnachi na Edinukofe local government na Anambra State. Nwaanyị akpọrọ anyị ka anyị bịa kpere ya ekpere na bịa. Mgbe anyị bịara ikpe ekpere, mmụọ Chineke wee kwụsị m ekpere. Wee sị na ihe dị nwaanyị ya mkpa kịta bụ ka alụọla ya ebe obibi. Chai, obi aṅụrị egbukwana this woman. Obi aṅụrị egbukwana this woman. To the glory of God. Mụnwa ji project n'aka. Do you know what it means to buy 2 plots of land for 18 million and erect a cathedral single-handedly without raising funds, without pleading for support, without demanding money from anybody? Building a cathedral single-handedly
But the Spirit of God said, suspend that project and build for this widow. Who am I? Who am I? By the grace of God, I am on a site with the engineers, and the building commences immediately. This message came on Monday, and this is Thursday. We are commencing the building immediately. I got a guitar, our foundation. The next day, a bit of a block now, so that by the grace of God, in the next 2 months, this widow is going to obi because the truth will this woman will be presently the go no ọkụkọ. N'agbanyeghị na nwa ya nwoke kwesịrị inyere ya aka si na ya na-eme dibịa wee na-echi nwaanyị a ọ nọ n'anyị. Nwa ya kwesịrị inyere ya aka si na ya na-eme dibịa wee na-echi mama ya ọ nọ n'anyị n'ihi na mama ya na-ekpere Chineke. Mmụọ Chineke wee sị m ka ihichapụ nwaanyị a anya mmiri ka anyị rụọrọ ya ebe obibi. By the grace of God, we are going to get a beautiful bungalow, just like in Kenafuna picture. It must not be exact, but Ogade can Kenafuna picture. A beautiful bungalow, and Agabapuli and Mili, Ogan water system, Ebogana, a water and a shower, with kitchen, toilet, and bedroom. This project will not take us more than 3 months. This woman, Abayana paradise. All these people need demand the account details. Can have contribute to every part of these blessings. You know that we have refused sending you account numbers or any account number because we want the project to commence first. So at the end of this video, we will drop the account number so that if you want to make contributions, you make contributions. But as for this project, it is me that God gave this project. Me that God has prepared these blessings for. Onye ọbụla chọzikwala ebu part of it ga-abịakwara m n'azụ. Mmụọ Chineke na-agbara m ama na nwanne m nwoke a na-eme dibịa nke a na-arụrụ mama ya ụlọ ga-emecha chegharịa bara nne ya uru soro nne ya fee Chineke dị ndụ ka ihe na ihe ọma si n'ebe Chineke nọ bịa wee rutụkwa ya aka. Aha m bụ Ifrem Ọnọnye, biko pịara maka na share button ka ihe ọma si n'ebe Chineke nọ bịa wee rutụkwa gị aka n'aha Jizọs Kraịst. Amen.